Asịkwala mmadụ agwa aṅụ, regret na-egbukwa egbu. Ọ wụrụ na ị nọ ngala egege m ntị n'olu, achọrọ m ime ka ị mara na machine niile na-eji ele ọrịa na the whole laboratory systems ha nọkwa in order ka enwee fault arụzie ya. Machine nọ n'ọrụ idetect ọrịa wa ọrịa kewu nke, mana ihe na-anụghị ugbu a na-ewu mkpụrụ ọgwụ, mkpụrụ ọgwụ anụzi. Ị na-agba egwu etere mkpo house, na-agba ebupụta ebukpo, eburu gbago, eburu gbada. Kpachapụkwa anya ṅụ, zee onwe ṅụ ndụ. Ọrịa akarịala, ọrịa ntamnta nọ, ọrịa mmịnwụ nọ, ọrịa mịṅọ mịṅọ nọ, ọrịa gbachi nọ, ọrịa dị too much now. Ihe na-adịghị ewu mkpụrụ ọgwụ, ihe na ugbo na-ewu chalk, ihe na ugbo na-ewu mmiri agbara na bottle na syringe wụ original syringe eji apịa ya wụ mmiri. E nwere ọrịa ị ga-ebute, ị ga-agbagide ọgwụ, eziokwu epu onwe nụ, ị ga-aṅụgide mkpụrụ ọgwụ, ṅụtara onwe gị ihe ọzọ isi apụta. Agwaghị the number of people gbara gị ugbu a na-achọ ebe ha ga-agwọ ọrịa a na-eshite n'ukwu ebuga n'ukwu, ọrịa a na-esute n'ukwu ka a na-esi n'ukwu eburuga n'ukwu, ọrịa na-amịarị amịarị, na-arịarị arịarị, si n'ukwu aga, si na ihe mịṅọ mịṅọ aga. Ọ dị too much. Ụlọ ọgwụ juru n'ọnụ, ndị pharmacy a nsogbu. Otu a ka people na-ehie iti isi na-asa. Ị nwere antibiotics? Adịkwaghị ọgwụ nọnụ, adịghị ọgwụ nọnụ. Ọ na-ahụ nanụ the number of drugs, fake drugs, both expired drugs abọstụrụ n'Ọnịcha, bọstọ na Abia Steeti ugbu a. Na a ga-ajụ sị, ọgwụ ndị ọkwanụ na egide ndị mege ihe dị otu a? Ajụjụ ọzọ ewe wụrụ, ọwụ how long ka ha na-emere na ya? Ndị ke na-atụ ezigbote ọgwụ, tụlata ọgwụ, ego akpaga ahụ eji ekilia ya before a na-ekilia ya, ụfọdụ eme na expire, ekilia ebubata ebubata. Ọ ya butere ịkọgharị date, n'ihi na ọ bụ ego ka eji zụ ha ọgwụ ndị ahụ. Kọntra agha asala, enweghị onye ma ebe ọ gaga igbo na ebe o tiji isi. Ihe a na-eme n'ugbo ka erijigodo ka ịgba afọ ezigbo nri sef anọ, ezigbo nri, ezigbo nri anọ elo. Ọ wụrụ country ememara ihe emema, onye ahụ nwere experience ịrụgharị ọgwụ, kụgharị ọgwụ, ihe gọọmenti nidiri wụ ịsponsor ha, kwado ha, ha ebido rụwa ezigbo ọgwụ, nye ha resources ha nidiri arụwa ezigbo ọgwụ. Mana ọ dịghị otu a. Ha na-emegide ha, wukpo ha n'ụlọ mkpọrọ, ha nọrọ ebe a lavish talent a nọrọ ebe ahụ anwụchi. Ụfọdụ egide ha destroy ya ihe niile. Mana ihe m sị m agwaṅụ ndị a na-arụrụ ọgwụ a ka a karịrị otu, ikekwe ya wụrụ nwaanyị ndị ka ere ime gaga ụlọ ọgwụ, ikekwe ya wụrụ nwa ọrịa malaria na ọrịa ndị ka ọzọ, mana ya wụrụ ọrịa e butere na site na mmekọrịta nwoke na nwaanyị, ọrịa nidiri strong antibiotics. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọgwụ anọzi. Mgbe ị ga-agbagide agbagide agbagide isi itirikịtara, ike agwụla ṅụ, ọrịa ke na a na-ala ala. Ọ gịnị wụ ihe ke ebukuru injection ebe ahụ 50, gị ga ebe ahụ gbuo ihe mega ṅụ megatakwa gị na-agbagharị. Finally somebody asị gị were mgbọrọgwụ chụwa ya, gị tinwe baba na-egbu mgbọrọgwụ na-egbu ododoro. Echefukwala na ọ liver ṅụ na-eprocess ihe a baba na-aga igbu. Ọgwụ igbo ahụ wụ liver ga-eprocess ya. Liver ṅụ ahụ gaghị ezigbo nri process ya. Nri a na-eri n'ọnụ, ivu nri ọnụ, ndị na-akọ ụgbọ, farmers, otu afọ dịrị ha anya. Ọ na-awụ ha koo fertilizer mgbe niile, ewega nri n'ubi mgbe niile, ewega nri n'ubi. Ọwụghị otu Chineke siri dị ya, ọwụ eti nri n'ubi, afọ gbaghete, ewee ihe etiri n'ubi. Mana ugbu a na-ewega nri n'ubi every 2 2 months, aka ga akụga ahịhịa, ewega nri n'ubi, egwu ga-eji egwu ga-akpọ ihe niile ewu ihe a na-eri, even fruits, every 2 2 months, 3 3 months, ewega mkpụrụ, ewega ihe n'ubi, ewega mkpụrụ. Ọ gịnị ka mkpụrụ ndị a ji na-apụta every 2 2 months, every 3 3 months? Ọ fertilizer. Ọ bụrụ na fertilizer ewere kocha, o nwere effect anyị na-awa iju n'afọ. Before gị hụ fruit na natural fruit dị oke, ọ rara ahụ. Ihe a niile hụrụ agba na-abụ chachacha, abụ chachacha, ọkwa fertilizer. Obi gwahụ nga ahụ ụmụ nwaanyị na-ere akpụ eburukwala ka ha bịa, ndị na-eru ere ihe olulo akpụ a na-aba only 4 days kpọị ya, ere aya ya, suo ya. Ndị omi na-ere aja sị 4 days na ọ dịrị ha fa. Ha ebutezie cassava, ha ewere ma Hypo baa ya, ha ewere detergent baa ya, ha ewere chemical baa ya. Enweghị ha na-eme fo ka gịnị ka agbala ha that 4 days from farmers isi na otu afọ dịrị ha anya, ewere ka ewere fertilizer na-akụpụta, ewe ihe n'ubi every 2 2 months, na ewepụtakwa ihe anọ ntara eji fertilizer kụpụta. Ndị ke na-ere ere sị 4 days eji aba akpụ na ọ dịrị ha fa liver ka ebutegere to process liver nga process gadaghị ezigbo food enwe. Before ị hụrụ ezigbo nri na this country, ọ rara ahụ. Ihe niile fertilizer, fertilizer, fertilizer ka erighị ekwe n'ọnụ ebute ebute process. Ndị kesa ha can food ebupụta ha preservatives. Ihe a niile wụ your liver process gị. Gị palie ha mgbọrọgwụ herbals, herbs, mgbọrọgwụ na-adịghị tested and proven. Ya sị na mgbọrọgwụ na ọ mara ya ya kọnjọ shake bige nsị gị wee ya kaikai wee ya ke gị shake ya gbara otu n'ụkọtụ gbara ọkwa liver gị ka ibo gị gị na-eme ka ị chụọ ọrịa i butere in just minutes. Hello, kpachapụ anya. Technology engine na-achọpụta ọrịa ju eju lab ka ị banyere anọdụ ya ha test ha nye guarantee na ihe ọhịa ibu ha gwaṅụ number of bacteria nọ na ha akpụgharịkarị, ha gwaṅụ virus nọ na ha akpụgharịkarị, ha gwa nke ibu gwa nke. Mana ihe na-anụghịwo mkpụrụ ọgwụ machine gwacha anya gị bịawa na pharmacy ebe a ka ọ gode anya na bolinga awụghị ebe obibi gị. Onye na-epe piom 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 pịrịkọtọ mpio gị bute gị bi nwunye ṅọrọ nanụ mma, nwaanyị gị bute gị bi di ṅọrọ nanụ mma. Onye ga-alụ ụmụaka ewerezi ego eji eri na ego na-anụ anụ anaghị awịga ndị pharmacy n'aka, anaghị ekpe ige ndị dọkịta n'aka. Awịgide ewigide ọrịa esi oke mgbe ochikadịrị ike ya mụọ, n'ihi na infection na mụọ untreated infection na advance all time ya time ma e treat ihe wepụ ya from your system. Otu aka ọ ga na-eme advance until ya eruo a na-asọ gịnị nwe ihe ka. Biko pioro na-ere ịwụrụ nna ị nwere ụmụaka dị ndụ zụrụ ụmụ gị. Okpu nna bụ enyi na-agbawa agbawa, okpu nna bụ enyi ọ gbawa tum ee gị were aka hịọgbuo na engine ṅụ hịọ gbawala wa gbawala elo nne ya agbawa gị vụrụ gbada afọ sụwa na-agba aja ụsụ ọ makpole wa makpole ọrịala nwa ọrịala. Ụmụ nwaanyị wụ receivers, ụmụ nwoke donors. Onye kiri ya lawa, onye aka gbajiri ya lawa. Hello, onye ọbụla kpachapụ anya ya. Enweghị ọgwụ nọ na Naijiria, enwe mkpụrụ ọgwụ nọ na Naijiria. Onye na-amaghị medical history ya, ụmụ agbọghọ ugbu a bi ebi na supplements a na-aṅụ ka ị na-asọ skin bọgọbọgọ bọgọbọgọ gị chedo otu ahụ tege na ọ wụta ime ahụ ya tege na nwa ka na ọ dị fresh, na nwa ka na ọ dị fresh. Ụmụ agbọghọbịa bi ebi na supplement ịhụ skin ha na-abọ chachacha, nwa ke na ọ dị fresh, nwa ke na ọ wụ oyoyo, nwa ke na oke gị hụ nwoke because of ọ dị quiet ọ na-ekwu okwu gị si na ọwụhụ mmadụ nwaanyị ah, the guy na ọ dị quiet. Hello, you are deceiving yourself. Gị sute ihe ahụ ị na-eto gụta ya, ị ga-apụta gbagharịa from pharmacy to pharmacy, chemist to chemist. Dọkịta ga-ele mgbe niile edegere gị ọgwụ otu a na-ede ọgwụ ka a na-edepụ ego from your account. Ego ị ga-eji mee ihe bụrụ gị were na-agbagharị ọgwụ iji agwọ ọrịa na-enweghị onye ọ gaghị n'ikuku enweghị accident dị mkpa ibe ṅụka aka ọṅụ ihe ọjọọ kụtara ṅụ ekwukwe ahụ ọkọ ṅụkọla akpụkpọ ngere n'ime ọ kọtara ṅụ ihe ihe echeta ebewe. Enweghị ihe dị ụta moto aja amụṅụ machine aja amụṅụ gị kpata ego ṅụ werekwa ego ṅụ nye nwaanyị nye ya ego leta ya mee ya call kpe mekwe ya dị comfortable gbasazie ya ụkwụ n'elu bed buruzie ihe ị ga na-agbarị from pharmacy to pharmacy na ị ga na matakwara ụfọdụ sef a ga-echeta onye ka ebire ha because atara nwa ugo atara nwa egbe enwe onye ka eme onye ka ebire ka ebire ihe akpa aṅụchi ya iwe ekwetụkwụ. Enwekwaghị ọgwụ ụnụ ugbu na ọgwụ anụzi ọgwụ anụ na Naijiria. Ndị na-achị ọnụ dịkwa wee na ọgwụ anụ isi ọwụwa ha ha amaghị plan ga-aga treat onwe ha n'ala bekee lowe gị pụtasị na ọwụ na ihe ụtọ na ọ karịrị na ụmụ agbọghọbịa mara mma na ha ihe karị ka ma ụmụ azụ ma ndị ka etoro eto lee ụdị ka ọwụ asị hiburu akụ ya lakwuru onye nwe ya agbabụrụ ndụ echefu ọnwụ. Ihe anyị na-ekwu ngalugbo, you will not understand. E nwere ihe kpatara m ji na-ekwu ihe a. Ụmụnne m, anụchiena m ntị ahụ na m ihe akwụ ụfọdụ ụmụ nwaanyị na-ebe mgbe niile a na-ebe onye bịa sị di ya ebile ya ọrịa a na-eye na a na-eye n'odela a na-eye n'ikpu a na-eye ebe niile aga a mgbe ụfọdụ ego akpaga ha ga-eji aga aga aṅụ chọkụ nwa na mmiri nwa na bottle asa gbagara ekpe iche ekicha anya gị mara uru ọ ga-abara nwaanyị bịa na-ebe akwa ka ụmụaka nwaanyị nọ na di nwaanyị kwesịrị ya lụọ di ya dị well protected in every area. Ugbu a na ụfọdụ ụmụ nwaanyị nọ na di ya dịzị ka ha nọ na danger. Ụmụ nwoke na-agbagharị a na-agbagharị from ikpute ikpu arịgo arịto eburu gbago eburu gbatuo gbugiri gbugiri ebe niile a na-esuru a na-agụrụje a na-amịje emecha ihe amechala mekalatata gị lọtakwa gị nwekwa mind wee nwe ihe metara gị wụla gakwa nwunye na mgbe ị na na-amị ya chi hụ n'ụkọta ụmụaka na-asị na daddy, good morning, mommy, good morning. Gị kpacha anya na-endanger your life, knowing fully well na gị if you fall, you are not falling alone. Nwunye gị nọ there to follow suit. Ya wụrụ nwaanyị kekwe dị dị quiet ikekwe ebe ọ dewe ọ naghị etiri anya onwe time ịbịa chụgburu iwe gị filie na opportunity gị buru ikpe bupụta ya aja gị gụta ihe ahụ ịtụge rụta ihe ahụ ịtụge. Ọ ga-edo gị anya na Naijiria ugbu a awụ Naijiria mgbe ahụ ego eji ọgwụ anụ ihe nọ na chalk and ego eji anụ ya wụ chalk ọwụghị obere ihe. Kpachapụ anya ṅụ. Ịlụọ nwaanyị, nọrọ n'ụlọ ṅụ, lakpuru n'ụlọ ṅụ. Enweghị nwunye m na-eme, ọ na-emete ụnụ abụọ tikwa isi ọnụ. Work on her. Gwa ya, ma ya mbembe, fix it, dozie keṅụ gị. Ewere nwaanyị, fix your marriage. Ana na-agbakọ mgbe niile, every time anya na-elele eleghị anya n'ihu. Jikọọ aka ọnụ. Marriage awụghị ofu onye, ọwụ ibu ofu onye na-ebu, ọwụ ibu ede nwere mmadụ abụọ, and a ga-adị abụọ na-ebu ya before ya dị mfe. Mana gị pụta, gị si you will live your life, you have your life to live, and so fucking what? Mgbe ị mekịchara ịsha ọ dara mgbe nji taa aṅụchi gị, lelie anya elu, mkpara anya ngaga zamzam, ị ga-eke odocha gị ke oda one, gị gaa ha na public ya taa ha ṅụchi gị, die ya si chọghị ịkọ ego nwe ihere. Mgbe a na-eme gị, jụọ somebody, "Please, where is the restroom?" Ejiṅụ gị ga ebe aha na tọtụrụ ogirishi gbawa igbiri gbarige gbarige gị gbari okpu ya, gị taa ya, ịdụtị anya gị taa gị dụtị ya befe. Mara oke onye na-amachaghị otu ọ siri bịa na ejiṅụ gbagwe gha gbi gị bi ya edoo anya na ịrụtala. Gị gaa lab, lab e pinpoint ihe ọwụ, sọnwelekwa ihe ọwụ, gị kwụkwọ ụgwọ, bụrụzie result nta asambodo, pụtazie gbari from pharmacy to pharmacy. A ga-enye ṅụ chọk, nye ṅụ dosage, gwa ṅụ otu isi aṅụ ya. Gị ṅụcha ya, ị ga-acha ha ihe jinụ jinụ. N'ihi gịnị? Naijiria gwara agwa ọgwụ anụzighị ya. Enweghị ọgwụ nọ na Naijiria. Ihe na Naijiria fake. Ha nwa akwakwara m, ha nwa ji aka ha na-ediscover ya wụ fake, na-ediscover that na ndị arụghị ọgwụ a nwere, ha nwere the skills ịrụ ya wụ ọgwụ. Ihe ha na-enweghị wụ resources. Naijiria etikwu onwe ụkwụ ọsọ chọkụ nwa na-enye ha ụkwụ bịa arụ nwa ya ana nwekwara ezigbo ọgwụ. Ndị ka na-atọlata ọgwụ, tọlata ọgwụ ha ọgwụ na warehouse na-ekili abịa ego akpụga aha ₦1 tiga ọgwụ ọwụ gị rụrụ ego ha ji ebubata ọgwụ na country. Ụfọdụ ego eji ekili ya, ụfọdụ gbarịga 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 ahụhụ dị ego. Mgbe a na-enwetara dị ego 6 months, ọgwụ nwere expiring date, ịnapụrụ 6 months, ị ga-amara ihe ọ ga-awụ. Ya ebubatazie ya, si nọ ya agaghị elu zucha kpamkpam kpamkpam, ya ga-azụrụ machine na-akụgharị expiring date, bido kụgharịwa ya. All corruption lead to another corruption. Onye ọbụla mee ihe o kwesịrị ime, agaghị enwe any need to complain. Gọọmenti were ego wega na health sector, chọọ ndị a na-arụ ọgwụ a n'ọrụ ha gwụsọ, awụpụta ha, create ha factories, wukpo ha ebe ahụ, nye ha resources ha chọrọ. Ụmụnne m, ndị ụlọ anyị ga-arụcha ọgwụ, rụọ ọgwụ eji agwọ leukemia, ị gaghị enwe ihe ga-ebuga na abroad. A ga-enwe ihe niile nyafu nyafu ma onye ọbụla mee ihe o kwesịrị ime. A ga-arụcha rụọ, even as long as onye ahụ kugu ume, a ga-aghụ ya ndụ na this country, ruo ya, ruo ya to the core. Ka e support federal, ka e support gọọmenti na-enye ndị na-arụ ọgwụ, ka e their own involvement. Ọ ghọtara ha, ha agaala bekee ga-aga ṅụọ ọgwụ paracetamol. Naijiria anaghị aṅụ eme ha nwe plan gaga ga ebe aga. So gịrị onwe gị wule ma nka na-efili na ị nọ na Naijiria, pharmacy n'ebe niile, chemist n'ebe niile. Ọ mgbe i butere ka ị ga-aghọta ihe m na-ekwu. Ndị bu ebule gị m ugbu a, mana ha aṅụkọtala, ha agbakọtala isi apụta. A consider wala ịga try ya route, mana before gị ga that side ka ahụ, worst all liver nga process ya. Gịnị ka iri gị? How healthy, how strong is your liver to process those untested, na-adịghị tested and proven, na-enweghị eme a ga-agbara kaadị la NAFDAC ihe dị ahụ befe ma kwụọ your dues, you are good to go. Kpachapụ anya, nọrọ n'ụlọ gị, lụọ nwaanyị, shagide nwunye gị, lụọ dị, nọgidere di nke iji ka wawa otu bịa eburu onye ọzọ, ozu onye ọzọ agbabụrụ ndụ echefu ọnwụ. Ọ nga ọha nọ m n'ọnụ. Chineke duwere m ọnụ. Amen.